Solid FM ka ị na-ege ntị. Ọ dị mma, anyị awụchikwana n'ọzọ na oge ha iji adọwa okwu agba ya bụ oge okwu akpụ n'ọnụ. Na-amara na ọ na-akwụ elekere itoolu kwa ụtụtụ Fraịde. Anyị apụta ebe a wee were ụmụ ọkpụrụkpụ okwu dịgasị iche iche dịka o si ada ụda. Anyị na-adọwa ya agba na-akọwa ya. Ọ bụ oge elu gị onwe gị na-ege anyị ntị tinyekwa ọnụ nke gị wee tinye uche nke gị maka na uche ya adịghị ya njọ. Mana ihe anyị na-ekwukarị ebe a bụ na ịchọ ikwu okwu akọ n'ọnụ ihe ndụmọdụ nke gị maka na ọ bụghị ịkọ ọnụ ịkọ ọnụ anaghị eweta udo. Obi iwe anaghị eweta udo. Ewere ka o si eweta gị wetu obi wee tụlee uche nke gị ka o wee na-adaba maka na ọ bụ akpa alarụ n'ute. Abụ m Chizzy anọ na-anụ n'onu ya bụ Ajịbọ. Anyị zuru ka eme wee na-agbapụzi ya ọsọ ozigbo na nke tata n'okwu akpụ n'ọnụ. Unu nụrụ na ndị omebe iwu etiti na Naịjirịa nọgasị na mpaghara obodo dị iche iche na Naịjirịa wee mee ezumezu ịkpa ka a ga-esi wee yochie iwu Naịjirịa maka na ụfọdụ na-eti mkpu na iwu nke ahụ ụfọdụ na-ekwu na ọ bụchaghị ndị Naịjirịa mere ya. Naịjirịa niile n'aka ha adịghị anya na ụfọdụ nọrọ nnọọ wee hazie iwu ahụ. Icheta na n'oge ndị agha batara nọ ndị agha nọrọ wee mee nke anyị mere n'afọ 1999 unu kpọrọ ya 1999 Constitution. Mana nke bụ eziokwu bụ na ịgwa gị nke bụ eziokwu bụ na ụfọdụ na-ekwu na dịka esi mee iwu ahụ na ọ fọrọ kesị na ọ dịchaghị masị kpaa ya aka. Ụfọdụ si mba na ọ bụghị ịkpa ya aka na ihe e kwesịrị ime bụ iwepụ ya kpamkpam ka ndị Naịjirịa nọziri wee jiri aka ha wee mee iwu a. Emekwana ihe dịka nyocha ugbo na-abụ n'oge ndị otu ndọrọndọrọ ọchịchị PDP na-achị Naịjirịa. Ha mere ya ugbo na-abụ. Oge ahụ ọ bụ David Mark nọ n'isi dịka onye isi ndị omebe iwu etiti. Emechaa oge a ọ dịzịa ka a ga-eme ya ma emechaa ha nke ihe niile mere ebe a kpaa ya abịaghị ya aka. Oge o rukwara oge nke Sariki emekwa ofe ihe a jegharịsịa mekwa ka m enyocha ya mana emesịa ihe niile a enweghị ihe mere. Cheta na tupu aka chịburu Naịjirịa bụ Jonathan na a mere nke ya oge ọ kpọrọ ezumezu ka ezukọzie mee ezumezu emere wee kpaa ka a ga-esi wee bi na Naịjirịa na emesịrị ihe niile a abịaghị aka. Gịnị ka o kwuru? Ọ sị na n'oge a bịara irute n'oge a chọrọ ịha ọkwa ọchịchị na ya mere na akpachaghị aka mana emere ngwa ngwa wee hibegasị ihe a niile. Ugbu a ndị ọchịchị ọzọ abatagokwa ga-abụ ndị otu ndọrọndọrọ ọchịchị ọzọ bụ otu ndọrọndọrọ ọchịchị APC nọ n'ọkwa ugbu a. Ndị mmadụ wee na-ekwu na ihe ji Naịjirịa na-ebute nsogbu dị iche iche bụ iwu Naịjirịa na ọ dịchaghị ka o kwesịrị ịdị ya mere a ga-eji wee kpaa ya ka. Ụfọdụ si mba na ọ bụrụ ndị Naịjirịa deli ya na Naịjirịa niile n'aka ha dị ya na-asị mmezie ya kpopụ ya ka edegharịa ọzọ. Ụfọdụ wee na-asị n'ọkwanụ ndegharị a ga-eweta ịhazigharị Naịjirịa a na-ekwu maka ya na ọ bụ iwu a mere ihe niile na isi nata na iwu wee hazie ihe mana edozizie na hazie na Naịjirịa. Ya mere anyị ga-ewetara unu ọnọdụ ndị Ohanaeze, ihe ha kwuru na ka ha si chọọ na ihe ha si na ọ bụ ya bụ ihe na-akpa ndị Igbo na ọ bụ ya ka a ga-eme na ịhazigharịa iwu a. Ọkwa ụya ka ihe a niile dịka bịara na njiri maka na otu narị ha na-eme. Cheta na mpaghara anyị Igbo were ebe na abụọ ha mere ya. Emere n'Enugu, emere n'Owerri. Mana onye isi Ohanaeze gbaa gburugburu ya bụ ọkammụta George Obiọzọ
wee kwuo na ihe ndị Igbo chọrọ bụ nwere onwe nke ha. Gee ntị o, maka ndị na-aghọtaghị. Inwere onwe ha na-ekwu bụ na ahaziere Naijiria ndị Igbo n'iji maatụ anọrọ be ha na-achịkọ onwe ha, a na-atụ ụtụ isi ihe dị n'ala, a na-ahazi ya na-atụ ụtụ na-eweje na ike ụfọdụ dị na ike ndị na-achị n'etiti ewetuta ya na ndị obodo ka ọ bụrụ ha na-ahazi onwe ha. Na ọ dịghị mma ka obodo nọrọ ọ bụrụ ihe ọbụla ọ chọrọ ime ọ na-ayọ ayịyọ na-ayọ ndị etiti ayọ tupu o mee ihe o kwesịrị ime, ihe o kwesịrị ime ngwa ngwa tupu o mee ya. Na ihe a bụ ihe na-adọghachi obodo azụ, na ihe ndị ga-aka mma ya bụ ihe onyeisi Ohanaeze gburugburu na-ekwu na ihe ga-aka mma abụọ ịhazigharị Naijiria n'ime ahaziasa ya n'ogbe n'ogbe n'ịma atụ ndị Igbo, ndị Yoruba, ndị ugwu ka esi kewasịa ha na ndị etiti. Onye ọbụla ha nọrọ n'ogbe nke ya, a ka bụkwa ofu Naijiria ahụ, mana ịnọrọ na nke gị na-akpata ụmụ ihe dịgasị agha. Ewere ka isi chọọ nchekwa, ihibe n'otu ndị nchekwa ị kwesịrị ihibe. Ewere ka ihe eji apụta na ana bụ unu na-ahazigasịa ya, echagasịa mara ka unu si eto, a na-eme ihe niile. Ọ bụrụ obere ihe ijebe n'etiti. Ewere ka ihe si dapụta ijebe na ị na-eche ka esite na Abuja wee bịaza gị okwu tupu ime ihe ị kwesịrị ime. N'ebe a na-eme nke a ka oge ụfọdụ ihe na-emebi tupu ndị Abuja agbatasịa ihe emebisịa. Ọkammụta George Obiọzọ wee na-ekwu na ihe ga-adị ndị Igbo mma bụ ndị Igbo na ọ bụ na anọrọ n'ime onwe ha were onwe ha ma nọkọrọ na Naijiria ya na-atụ ụtụ etiti. Ya bụ ịhazigharị Naijiria na nnwere onwe nke ogbe na ogbe bụ ihe ọ na-ekwu. Na ihe ga-eme Naijiria ọtọsie ụtọ ike bụ eme iwu a hazie ya ogbe niile, onye ọbụla hara nhata. Onye ugwu agaghị aka onye ndịda agaghị aka onye ugwu, onye ọwụwa ya ọkaghị aka onye ọdịda ọwụwa ya. Otu a ka ọ ka mma na-eme ya otu obodo a na-atọ ụtọ. Ọkwa ya bụ isiokwu anyị n'ụbọchị nke taa. Okwu a ma ọ bụ ebumnobi onyeisi Ohanaeze ka o si gwa ha okwu n'oge a na-eme nyocha iwu nke Naijiria nke mere na Owerri n'Imo. Ọ bụ ya bụ isiokwu anyị. Ajibọ na ebe a ndị be anyị dịka o si ada, anyị anụgo ka Chizzy anyị si kọwaa ya ihe na-emetụta anyị dịka ndị Igbo. Maka na otego ori ebido kwube nya bụ okwu, ịna-anya ka o si dị, ọtụtụ ndị Igbo na-eche maọbụ na-ewe maọbụ na-afịa dịka ndị a na-agụpụ mere o ji abụ efu ebe ọtụtụ ndị Igbo na-akpa nkata gbasara ka ndọrọndọrọ ọchịchị si dị n'obodo anyị bụ Naijiria. Efu na ọtụtụ ndị mmadụ na-ekwenye na ndị Igbo bụ ndị akpapara akpapụ ka o si ada n'ihe gbasatara ndọrọndọrọ ọchịchị obodo anyị bụ Naijiria. O nwego ọtụtụ ndị mmadụ n'ebe dị iche iche na-achọ ihe dị iche iche. Ụfọdụ si nọọ na a na-achọ ka ọ bụrụ onye Igbo bụ ihe ga-achị mgbe ọ ga-eru 2023. Ụfọdụ a na-asị na ihe ka ha mkpa bụ inwere onwe ha. Mana ka anyị cheta na onye nnọkịta anụnwa dịka onye isi ndị uwe ojii n'obodo anyị bụ Naijiria bụ Usman apụtago wee kwuo sị na ha nwabụ ndị uwe ojii enwego mmeri n'isi ndị na-agbọ abụbọ maọbụ ndị na-ebute ọgbaghara na-eti mkpu ma na-asị na ha ji nwere onwe ha, na-asịkwa na ha enwego mmeri n'aka ndị na-ebute ọgbaghara mgbagwoju anya na mpụ na ndịda ọwụwa anyanwụ obodo anyị bụ Naijiria. Nanwa ka ukwu mgbe ha je na ụlọ steeti obodo anyị na Abuja wee jee kpa nkata dị iche iche dịka o si ada. Ihe anụnwa anyị na-ekwu maka ya kịta anụnwa o metụtara nchekwa, o metụtara ọtụtụ ihe dị iche iche n'obodo anyị bụ Naijiria. Maka na o nwego ọtụtụ ndị mmadụ, ndị ọka mmụta pụtara bịa nyocha wee chọpụta sị
na ọtụtụ ihe kwesịrị ịdị na-emepụta na steeti dị iche iche ada-apụta maka na ọ na-abụ nke ọbụla ya ndị gọọmenti etiti nyere anyị nọ nke a ka a ga-eji kwụọ ndị nkụzi ụgwọ nọ nke a ka a ga-eji rụọ ụzọ nọ nke a ka a ga-eji mee ebe dị iche iche ọ dịzie nnọọ ka ọ na ode ezu ị na-anya kịta nwa na steeti dị iche iche eji ọtụtụ ndị mmadụ ụgwọ ma ndị ọrụ oyibo ma ndị penshọn ije na ọtụtụ ụlọ akwụkwọ bụ ndị gọọmenti nwe ebe a ka ị ga-afụ ebe ụmụ akwụkwọ na-etukwu na anị nkịtị amụ akwụkwọ ha ncha niile so n'ihe na-ebutere anyị nsogbu kịta a wee na-ajụ ọ bụrụ na steeti dị iche iche n'obodo anyị bụ Naijiria enwere onwe ha Enugu ewere ihe ha na-emepụ ọ bụrụ na ha ga-ere ihe bara uru ego ọnụ ọbụla ha nwetara na anya bụ ihe ọ bụrụ nke ndị Enugu ha na-atụzụ ụtụ na-eziga na gọọmenti etiti mana ego niile bụ nke ha wepụtara ewere ya na-akwụ ụzọ ewere ya na-akwụ ndị ọrụ ụgwọ ndị penshọn ewere ya na-akwụ ha ụgwọ ụlọ akwụkwọ anyị na-adọrọ ka ebe ụmụaka na-eje akwụkwọ anadozie ya were ya megisigasị ya ebe dị iche iche were ya na-akwụ ndị ọrụ nchekwa ụgwọ anyị wee na-ajụ ka ọ dị kịta ajụjụ so nke anụnwa Chizzy anyị jụrụ kịta ọ dịghị ka anyị nwabụ ndị South East enwere ihe dị iche iche ọ ga-abụ anyị mepụtawe n'ụzọ dị mma kịta ozuo iji wee gboo mkpa anyị ncha niile dịka o si dị na steeti 5 enwere na South East. Daalụ wee bụrụ ya n'iji wee na-aga n'iru ụfọdụ ekwuola wee sị na nke bụ eziokwu bụ na n'otu a ọnọdụ ndị na ka Naijiria si kwụrụ ugbu a na o mere obodo dị iche iche umengwụ maka na ihe onye ọbụla dobere anya bụ ego a na-ama amịta na mmanụ agidi na mmanụ eji akwụ ụgbọala ọbịa ka ahịa ọbụla dị na ya oge niile a na-asị na-eke ego na-eke ego ka a na-eweta ego anaghị ejide ụgwọ na o mere obodo dị iche iche wegasịrị ihe ha kwesịrị ịda na-eme n'obodo n'ime obodo na-eji eweta ego na-edozi obodo ha ka ọ dị gboo n'oge alụgasịrị ụmụ ihe dị iche iche alụgasịrị eji mmanụ nkwụ ụfọdụ ji na ana Yoruba ha ji koko wee lụgasị ụmụ ihe dị iche iche ndị ugwu na-aga n'iru na-enwe nke ha wee sị na eme ya otu a dịka ọ dị gboo nọọ ya ga-aka mma ogbe niile wee nọrọ wee dozibe ogbe nke ha mana ụfọdụ na-asị na ewee na ka ọ dị na ụfọdụ ndị na-agbakwana ihe a nwere ike obodo dị iche iche dịka ha si nọrọ na obodo nke ọnụma dịka steeti na ụfọdụ ndị ahụ agaghị ekwezi ka ofu onye n'ime ogbe ahụ bịachiba ha icheta na onye isi gboo n'oge ahụ na ndịda anyị bụ ndị dịka Nnamdi Azikiwe Awolowo nọrọ na ana Yoruba wee na-achị ndị ugwu were ndị nke ha na-achị ha na ọ ga-ekwu ome ugbu a iwepụta ofu onye gasị ọ dị mma na ọ gịwa bụ ịma na ọkpara asịkwa oge ahụ ọkpara bụkwa onye isi na Michael alụgasịrị ihe dị iche iche ụzọ dị iche iche ụzọ kara aka gbam onye kara aka ndị ọnwụwa anyanwụ ọ ga-ekwezi iwepụta onye dịka ọkpara ka ọ bụrụ onye isi enwedịrị ụdị mmadụ dịka ọkpara ọ bụkwana ya bụ ụmụ ọgbata ihe ndị mmadụ na-echegasị n'ihe a Chizzy itinyekwa anya na ihe ọzọ ị ga-afụ na kwa ụbọchị ka a na-akpọ ego one a na-ebupụ ma nke ezuru ezu o ma nke ebufuru mba ofesi o ma nke a na-achọ iwechite azụ o si n'obodo anyị bụ Naijiria na-apụ ọzọ dịkwa ka ibia bụ ajụjụ ka anyị ji bịa maka na onye ajụjụ adịghị efu ụzọ ọzọ dịkwa ka ibia bụ ọ bụrụ na o nwee ka esi mee ka steeti dị iche iche n'ọrụ onwe ha ọ dịghị ka ọ ga-ebenata ụdị okwu a ụdị ozi a anyị na-enweta kwa ụbọchị na onye dị ụta vụrụ ego mmadụ one ga-eji bụ uru onye ahụ eburu ya si n'obodo anyị pụọ jebusi n'obodo ọzọ ọ na-amụtara ya ego ọ ga-abụ onye ahụ bido ribe n'ụwa tọwụ ya niile na ọ ga-erigide nya bụ ego kacha wee nwụọ ma nya bụ ego ka fọ mana ofu onye eburu ọ dịghị ka ọ ga-ebenata nya bụ ihe maka na ihe anụmanụ anyị na-ekwukwe beta anụ bụkwara na arụ nama maka na mmadụ nwe obodo ewu na-ata ndị be anyị ekene unu daalụ oge na-adịghị cheta na anyị nọ na Facebook dịka Solid FM ị nwere ike ije na Kpakpando TV na YouTube iru ebe a subscribe ọ wee soro anyị wee na-esonye anyị ihe anyị na-eme wee na-ezite ozi nke gị ịchọ ikiri wee fụ ka anyị si dọọ esie
iwe ijebe ebe a Kpakpando TV na YouTube na ijebe na Solid FM na Facebook. Iwe bụ isonyere Chizzy anyị na Facebook ma ọ bụ sonyere Ajibo anyị na Facebook. Ọ dị mma. Anyị wee na-ekwu na otu ọ dị ugbu a na ihe anyị kwupụtagasịrị ebe a bụ ihe mere na ụfọdụ gbagwojuru ụfọdụ anya na ụfọdụ si na akwụta okwu restructuring ya bụ ịhazigharị Naịjirịa si kedu ka a ga-esi wee hazie ya mana onye isi ndị Ohanaeze gburugburu ọkammụta George Obiọzọ ọ gwara ndị bịara inyocha ezitere ndị ka ehibere na Owerri Imo ka enyochasịa iwu Naịjirịa ihe ga-aka mma bụ ihe a ga-eme ọdị ndị Ohanaeze mma bụ ịhazigharị Naịjirịa wee mee ka ogbe ọbụla obodo ọbụla were onwe ha wee na-atụ ụtụ isi ha n'ọbịa ga-aka mma na emekwa ya ọ bụrụ sọsọ na-emere ya na-eme mpaghara ugwu ka eme ndị ndịda ka emere ibe ya na onye ọbụla ghara nhataha ihe niile a na-eme ọ bụrụ nhataha ka a na-eme ya ka nwa mmụọ ghara imegide nwa mmadụ ka nwa mmadụ ghara imegide nwa mmụọ na ọ bụ ya ga-aka mma na ọ bụghị oge niile obodo n'ọlụ onwe ya anọgide n'obodo oje na-ayọ onye nọtere aka ayịyọ ihe ọ ga-eme na be ya tupu o rie nri ọkọ ugbo na be ya ma ọ bụ wepụta ihe dị na be ya ọ na-eche onye nọ n'Abuja nọtere aka tupu ọ gwa ya n'ihe a na ọ gaghị eme ka ndị mmadụ dịte ihe dịte aka ọ na-ebute ụmụ ihe mgbagwoju anya na ihe mberede na ihe awọm dị iche iche ya mere na ị ga-eso anyị wee tinye ọnụ na ya kedu ka esi chọọ ya ịnụrụ ajụjụ Ajibo jụrụ ọ bụ ihe a niile ga-eme na ibu ego buba mba ọzọ wee dega ihe mba obodo oyibo esi n'ala anyị ka na-azọ onwe ha azọ na-achọ ka anyị ga-esi wee mepo ka ihe niile zuoro anyị oke a na-ebuzi ego na-eje edebe n'obodo ndị dịgoro mma obodo ole na ole ahụ na-abịa eburu ego nke ha edebe na Naịjirịa unu anụnugo na mmadụ si obodo ọzọ bịa gwọọ onwe ya na ndị ọcha na-abịa be anyị bịa gwọọ onwe ya mana ihe mee ego obodo dịkwa ụfọdụ bugoro jebe n'obodo ọzọ ejikwa ebe a jee n'ụlọ ọgwụ ha jekwa kwụọ ụgwọ mee ụmụ ihe dịgasị anya maka gịnị ụmụ ha nọrọ ebe a na-eje akwụkwọ onwezie ka onye asị gụcha akwụkwọ na-achọ ịpụ ọ chọọ ofu ihe gbara ọkpụrụkpụrụ rụọ ọrụ na akwụkwọ ahụ ma anyị nwa na ebe a ụmụ kịrịkịrị ụmụaka anyị na-eji akwụkwọ na-etukwu na ndị nkịtị na-etukwu n'okpuru ukwu osisi wee na-agwa akwụkwọ ndị House of Rep a na-ekwu ya oge anyị bịara n'ụtụtụ enyochara isi akwụkwọ nta akụkọ unu nụrụ ihe Izuchukwu gụrụ na nwatakịrị ya gbara ajụjụ jụọ ya ka o si adị ka ihe mere na mụ na akwụkwọ ha na nwata sị na agụụ na-eme echi ha ọnụ n'ala na-agụụ na-echi ha ọnụ n'ala ọ dị ezozi ya ezo si were ego a niile eji ekpokọnata na-ahazigasị ụmụ ihe a na-eme nchecha ụmụaka kee ụmụaka ka ha rigodo nke bụ nri ebe obere nwa bido okwu chebe ụdị ihe dị otu a ị ga-ama ka ọ ga-ada ewee na-edebe aka na ihe jikwana ihe abụọ n'obodo ewe ha onwe ha obodo dị iche iche were onwe ha na-ahazi ha akụ na ụba ha chi hapụ obodo niile ka a hazibe akụ na ụba ha tụba ụtụ etiti ma mebe ya otu ahụ na ihe niile ga-adị mma ha mara na a ga-alụ ụlọ akwụkwọ dịka eji jiri ọkwa nkwụ mmanụ nkwụ a na nkwụ a ka eji lụọ ụmụ ụzọ ibe a gafụgasịrị ndị dịka Mike ọlụ ọkpara ha ji lụọla anyị kemgbe ahụ ebe ka ụlọ ọrụ a niile dị ebe ka ihe niile a dị ya mere ọkammụta idozi ya bụ okwu ọ na-ana n'iyi kemgbe ka a na-ebe akwa refinery anọ enwe n'obodo anyị bụ Naịjirịa ebe a ga-anọ na-emepụta mmanụ ọ bụrụ okwu idozi ya bụ okwu mana a na-asị anyị na ije na Nigeria anyị na Nigeria a na-ebubata ndị be anyị ọkọta ọkara ịma na-ewe ihe ịrụtụgasịrị aka ọ na-ewute na ụzọ ga-emebi dịka isisi na ihe na-emebigasị na mba anyị ụzọ ga-emebi n'obodo mmadụ ọ na-eche ka o je nata ikike na Abuja ka ọ dozie ya idozi ya edozi ọbụla okwu ịkwụghị ụgwọ ọbụla okwu mana ọ bụrụ na obodo nwere ike iji maatụ na Enugu nwere ike ụzọ awara awara gafere Enugu obe n'ala Enugu ka ọ dị agaghị na-egbu oge tupu amara ihe mere adozi ya alụọ ya ọfụma a na-alụ ụzọ mana tupu alụọ ya a ga-ede akwụkwọ a ga-eti mkpu ya
a ga-eji Abuja sọsọ ego ejegodo agba ụgbọ ejegodo Abuja sọsọ onwezi ka esi weta nya bụ ego akakwu ego dị ma onye nyere nya bụ ọrụ ya rụrụ ma ọ ga-eri ego enwetazi onye na-amaghị maka ụzọ ahụ onye na-si obodo ọzọ na-amara ebe ụzọ ahụ ga aka kewa ụta ewe ihe mere ịgwa gị nke bụ eziokwu na oge ụfọdụ ichesi anyị si obodo a ọ kakwana maka ahazigharị ya ụlọ akwụkwọ dị na ebe nwa si ka a nọgidere afụ ndị si ebe dị iche iche a na-egopụsi isi asị na na-alụgharị ya mgbe jee ebe a sị ka dịkwa mma na na-alụ ihe a ọ dị mmasị idozie ya n'ụlọ akwụkwọ ọta akara ya ka ọ wee dị mma n'anya mana ihe bịaziri dịzie m na ndị a batara igwe obodo ama akwa na asị na-esi Abuja bịa eche m na amadị na ndị achị Enugu ụfọdụ ụma na-esi Abuja bịa wee na-alụ ya bụ na esi Abuja bịa na-alụ ụdị ihe dị otu a ma were ndị obodo asịrị ka emegasị ụmụ ihe dị ya bụ na ihe niile eji ekpa ya na Abuja onye bịara na-alụ ya asụsụ ọ na-asụ ị ga-akpọta onye ga na-akọwara ndị obodo maka na ọ na-ajụ ebe a ga-agbata mmiri a ga-ejiri ya achọkwa na ụmụaka onye na-ejegoro obodo a na-asụ ihe ọ na ka ọ bịa kọwa akpọtazi ofu onye ga na-akọwa otu a ka ọ dị n'obodo dị iche iche ihe ọbụla dịka ezita onye nche obodo amaghị ogbe ọ naghị ana asụsụ mba anaghị ana asụsụ ebe ọ bịara achọbakwa ka o bidokwa n'isi ma ụgbakwa ụmụ ihe dị otu a ọkwa ya ka ọkammụta nechara ya sị mba na ọ ka mma ka obodo dị iche iche were onwe ha n'ime Naijiria na-ahazi ihe gbasara ha ụlọ akwụkwọ ha ụzọ ha ihe dị iche iche na ọ bụ ya nọgide ezi ofu onye bịa ngwa na-atụje gị obodo dị otu a esi na Abuja tụbata mmadụ onye a na-atụpụ agaghị ama na-atụpụgwụkwa ya onye alụtezi ọsịa na nakwa ya bụzi ihe nọzi ebe nakwa ya na-alụzi ebe ụmụnne m ndị be anyị ọ dị m ka anyị ga-ele afịa pụta anyị pụtazie na atụ ebezie ya ọnụ Now the person makes you send other designs we should get, the different designs we should get apart from this one, because we have the finished choice. All have makes you send the different designs we should get. Today with Celtec. For more information, visit our website at www.celtecwireless.com or call 0706-471-2056. You can also follow us on our social media platforms at Celtec Wireless. Super fast internet. Celtec Wireless. Protein breakfast. Yeah, we use some. nke ọ dị m ka ha ndị mmadụ etinyere ebe ha achọbụrụ Maga ọrụ. Otu a ka nna m sara karịa ọrụ abalị. Etitekwa n'oge, nke ụlọ akwụkwọ anọta ike na ya bụ ha nsọ na-ekwu maka na enweghị ike ịpụ na-erighị big protein breakfast. Jiri big breakfast nke protein dị na ya bido ụbọchị gị oge ọbụla iji nọrọ n'egwu. Big, rich for your need. Enugu, here we go. For the first time in the coast city, Enugu's OAP's Hangout and Deep Well Entertainment brings you the first of its kind. Enugu Industry Night, a gathering of all radio personalities in Enugu and a mega jam of radio stations like never before. Join stakeholders and the broadcast industry in Enugu for an awesome interactive time. Meet your favorite OAPs and witness veterans who broke ground in Enugu radio. It's all great music featuring Mr. Raw, Slow Door, Ill Bliss, and Zero. Comedy and much more from Enugu's finest. Date 28th of May, 2021. Red carpet from 6 p.m. Venue, Castle Majestic, Ogui Road. Proudly supported by Deep Well Entertainment, NBL, Vine Shield Studio, Castle Majestic Hotel. Media partners, WCT FM, Urban Radio, Dream FM, Correct FM, Solid FM, Go Uni Radio, Characters Radio, Family Love, and Sound City Enugu. You wanna feel the groove, and you feel the nudge to move.
Gonna put your world on cruise when you listen to the news. Oh yeah, solid, solid, baby, I'm solid. Do you know that Solid 100.9 FM can help you get quality production at an affordable price for your music production, jingle production for products, business, religious programs, social events, drama sound effects? Call us now. Let's do business on 0908-797-4326 or 0908-797-4329. Or you can visit us at 10B Savage Crescent, GRA, Enugu. Solid 100.9 FM. We rock. Ọ dị ma ọ ka bụkwa okwu akpụ n'ọnụ ka ị na-ege anyị na-agwa ụnụ ọnọdụ maọbụ otu ọkammụta George Obiọzọ ji wee kọwaa ihe ndị Ohanaeze chọrọ ka ejiri maọbụ tie n'iwu maọbụ n'oge a na-eme nyocha iwu Naịjirịa nke a sịrị onye ọbụla bịa ka uche ya. Ehibere ofu na Owerri n'Imo, ọzọ dị n'Enugu, mana ehibekwara otu a na mpaghara Naịjirịa dị iche iche ugbu a, mana nke a dị ka ọ bịara n'isi njedebe ụya. Ọ bụ ya ka anyị na-ekwu na ndị Ohanaeze si na achọrọ ka a haziere Naịjirịa ka obodo dị iche iche n'ime Naịjirịa nwere onwe ha wee na-ahazi onwe ha, na ọ chọburu uderesigbo nkakụ na obodo ga-anọ na be ha wee na-ayọ tupu ha emee ihe ọbụla ha chọrọ ime. Ha yọọ jebe na Abuja ka abịa gbatara ha tupu ha mee ihe na be ha. Ọ ga-afịa arụ ka obodo ahụ dị n'ụdị obodo na-eme otu a. Ịchọọ ime ihe na be gị, ị na-eje ayọ etiti, na-eje ayọ ebe Abuja, obodo tere aka tupu ime ụmụ ihe kwesịrị imegasị n'obodo. Na ọ na-afịa arụ, na ọ ga-afịa arụ, ọ ga na-afịara obodo a. N'ọkwa ya debere Naịjirịa imi n'ọnụ a, n'otu a imi n'ọnụ dị Naịjirịa, n'ọ ya debere anyị ọnụ ya. Bụ na ị nwere ohere etiezi ọnụ wee kọwaa nke gị, mana cheta na ị nwere ike ijekwa na Facebook ugbu a ka ije zite ozi nke gị. Ije na Facebook Solid FM, ịchọba ya, tụlee anyị wee na-ezite ozi nke gị, gwa ndị ọzọ na anyị kpughere chimchim. Ị nwekwara ike ije na Kpakpando TV na YouTube ire by subscribe wee gwakwa ndị ọzọ, ma ọ bụ ịkpọ na akara ekwentị 0909-771-109 ma 0902311-109. Ị nwere ike ịkpọ 0705079-109. Onwe ka esi nabata gị gbanata igwe okwu gị, gwa anyị afọ gị, nwenye ebe isi akpọ, etinye ọnụ n'okwu a. Onye ka anyị kene? Afọ gị na ebe isi akpọ? Chinedu, gaa n'iru nnọọ. Ihe m na-ekwu maka dati akwa Restructured nke na-ekwu. gaa n'iru, anyị na-anụ ihe na-ekwu. ọ dị ka ebe na dịcha ị ga-akaba arụ ịnọgharị ikpe anyị n'ihe na-ekwu ọfụma. Onye ka anyị kene? afọ gị na-ebisi akpọ. ọ dị mma anyị kpọọ biko etinye ọnụ n'okwu ma akọ n'ọnụ, mana cheta na okwu niile ndị niile na-akpọrọ akpọ na-ekwu n'ọnụ ka na alụ ha na-atụ ụba echiche nke ha na-alụ nke ọ bụ echiche nke anyị na Solid FM. Gwa ya afọ gị na-ebe isi akpọ. Afọ gị na-ebe isi akpọ. Gaa n'iru. Ịmaka na ihe unu na-ekwu maka ya, maka ana m eke ndị na-asụ ebe ahụ. Daalụ. Ihe unu na-ekwu dị mma. Unu ịkwa na obodo a si wee dị kịta na ọzọ prezidenti bụ onye nwe obodo, na ndị ọzọ niile bụ ndị ọzọ n'aka ya. Onye o menyere onye ahụ ihe. Ndị steeti gọvanọ zụrụ ayọ, kọmishọna zụrụ ayọ, senetọ zụrụ ayọ, representativ na ayọ, ebe ndị ọzọ niile bụ ndị ayọ. Ya bụ onye nwe obodo, ndị ọzọ niile na ayọ. So ọ ga-aka mma ka edozi obodo a ka ọ ga-esi wee dị obodo niile mma. Ọ dịrị nwa Okeke mma, ọ dịrị nwa Okafọ mma, onye ọbụla enwe ọṅụ. Na-ewezụtakwa otu a, ma na obodo a ga ebe na-adịghị anya n'obodo a ga-adaghị n'ihe ọma ga-atụ ya ahụ. Ọ dị mma, daalụ.
Afa gị na-ebi isi akpọ. Daalụ. Ụlọchukwu gaa n'iru. Ihe m chọrọ ikwu bụ na ihe Jọọjị Obiọdụ ọ magburu onwe ya. Ọ bụ ihe onye ọbụla na-ekpere ya ka ọ bụ na ọ ga-ekpeme dịka ọ tọpụtara n'arụ ọ bụ ihe a ga-eme ihe na Constitution Nigeria. Ịmana na otu a ka ndị tọrọ ntọala the founding fathers nke Nigeria si tọọ ntọala Nigeria na Chizzy tutu ruo mgbe 1966 mgbe ndị agha ndị nke ike bịara mebichie ihe niile Jenụwarị 1966 kemgbe agha ruo kịta ka ahụ gatara Nigeria. Andị ụmụnne anyị bụ ndị agha pechakwa na mee mmebi ahụ emebiri mgbe ahụ wee fọm ihe ha ji na unitary gọọmenti. Ọ bụ ụmụnne anyị ndị Igbo mere ya. Mana ọ bụrụ na nwere ike ime ya ihe niile na mezie ya ọfụma ka ogbe niile nọrọ onwe ha na-eji ihe ha nwere na-enyere onwe ha aka, ọ ya ga-abụ the best. Mana ndị na-erikwanụ ndị nwanne ugwu na-eri ihe nọ na Naịjirịa kịta a ga-ekokwa ọya ụdị isi okwu daalụ na Chineke sosoja ha tocha. daalụ Anya na gị ihe ikwu. 09097711009 maọbụ 09023111009. ị nwekwara ike ịkpọ na 07050791009. Afa gị na-ebe ishi akpọ? Anyị ekele gị. Ndị afa gị na-ebe ishi akpọ? Ụwa dị egwu. Daalụ. Ebe ka isi akpọ? Gaa n'iru. Ụwa dị egwu. Ihe na-emenụ ka anụ mara bụ obodo adịgo ka o kwesịrị ịdị. N'ụwa apụtụ ndị nna bụ ndị na-anọchite anya ya ekwu okwu na redio steshọn. N'ụmara ka anụ ga na-esi edobe ọnụ tupu atụrụ n'ogbu n'igwe ebe anọ nọ. Obi adị ọzọ anyị ma mmadụ ole ka a ga-egbu tupu na onwe ekwu okwu ka ya. Emekwucha okwu na anyị na ọwa opinion na ọ bụrụ opinion of redio steshọn. Ọ dị otu na-eme mere akwụkwọ na-eji zo awa memori. In short, ike cheta na okwu niile kwuru ebe a bụ echiche ndị kwuru ya, bụ echiche nke anyị na Solid FM. Ihe anyị na-achọ bụ ka o wee dị maka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma. Onye ji n'iwe wee kwu mgbasa ozi ka ọ ga-esi dịrị nwoke ma dịrị nwaanyị mma ka anyị na-ekwu. Isiokwu anyị wee bụrụ okwu a maọbụ alụ a ọkammụta George Obiọzọ tụnyere ndị bịara ịnụ ka ihe ndị obodo chọrọ n'ihe a chọrọ ka a tinye n'iwu nke emere na obodo dị iche iche, mpaghara dị iche iche na Naịjirịa. Ọkammụta wee sị ha na ihe ga-aka mma bụ ịhazigharị Naịjirịa ka obodo dị iche iche n'ime Naịjirịa nwere onwe ha wee na-ahazigharịrị onwe ha, na ọ na-emekwana ka onye ọbụla ka a ghara nhatanha, ka obodo ọbụla ghara nhatanha, ka ugwu na ndịda na ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ bụrụ ghara nhatanha, ka nwa mmụọ ghara imegide nwa mmadụ, ka nwa mmadụ ghara imegide nwa mmụọ. Na ọ bụ ya bụ ihe ga-aka mma. Na ọ na-afịa arụ iwute na obodo ga-anọrọ n'obodo ha na-eje ayọ ayịyọ tupu ha mee ihe ha kwesịrị imere ndị obodo. Akara ọ dị maka iwere nke afa gị na-ebishi akpọ. Anyị ekele gị. Afa gị na-ebishi akpọ?